ndewo nụ ndị be anyị daalụnụ ụmụnne onwekweghị ya bụrụ nsogbu n'elu ụwa biko onye na-ekwu okwu ka ị mara ka isi ekwu maka ike dị n'okwu ọnụ biko nụ ndị be anyị mma akọrọ unu akụkọ kịta ihe megasịnị ọkwa mbọsị a ka m kọrọ unu maka nwoke bụ nwunye ọnụ maka o jidere nwunye ọgụ n'ọfọ nwunye wee gbaba ala tụtụba afịfịa gbaba ọtọ onwekwa ebe o jelie ịghọtago andị o nwekwere nwoke oyi di m ọ bịa na-akọsara di m na o dute nwunye obodo oyibo ndị oyi ha sị kama fa ga-abịa kene nwunye fa nọlụ ka fa bụ ikene nwunye n'iru nwunye wee sị na nwunye fa bụrụ nke ndị na-abịa obodo oyibo na o nwee ka ụmụ nwaanyị si eme ma fa bịa obodo oyibo ọkwa nọlụ n'iru onye fa bụ ikene wee na-akọ ihe na-akọkwa n'iru ịmago ọka nwoke mebe gịnị ka ọka nwaanyị bebe akwa ka ọka nwoke kpọnaba nwunye na nwunye fa bụrụ ụdị ndị nke na-abịa obodo oyibo nwunye fa nọkwa n'ụlọ ndị fa na plan kwa ka nwunye fa bịa obodo oyibo mana fa wee kwuche ihe ahụ ịma na ihe alelile lee na nke mee na fa jezi si n'azụkwa na plan ka nwunye fa bịa ka nwunye fa bịa ka nwunye fa bịa nwunye fa ekwere abịa ndị ejenti na-eli ego fa ugboro ise fa na-ezochi fa ekwere ekwu na fa na-akwadokwelu nwunye fa ka i wee ntaji anya ekworo ufi anya afọ njọ fa wee were ọnụ fa wee kwutelu onwe fa ihe na-eme fa na nwunye fa bụrụ ụdị nke ndị na-abịa obodo oyibo na o nwee ka ụmụ nwaanyị si na-eme ma fa bịa nwunye fa nọlụ n'ebe ahụ ihe a ka fa kwuche sikwe n'azụ je na-eme ọwa ọkụrụ mmenu na ego fa n'aka 9 ọkwa ịnụfụrụ ka o si mee fa ji ọnụ fa kee onwe fa agbụ ifugi so nke a kịta ihe m ji akọrọ unu nye bụ na nwanne anyị nwoke nọ mba Germany bịa na-akọrọ m na-asị na ihe papia mee na-ewe iwe na papia jikwa ọnụ ya wee kwute ihe adịrọ mma ọ sị na mamụ ya nọzi so ọ sị anya bịa nọnyelifa ma nwunye nkwa nwa ma ọ bụ bịa nnọọ nọnyelifa na ọ chọọ ka ọ bịa nọnyelifa papia sị ya chọrọ m nnọọ mbịa na-ese ndịlị m nne ego ịdọsị mmata ihe na-ese ndịrị elu m ego nsogbu adịrọ achọrọ m nnọọ ịbịa ihe a ka papia kwuche ihe a wee wekwa enye obere iwe wee nye iwe si o wee sị wee nọkata after 3 years papia sị ya achọrọ m ịbịa o wee je mmeri papia visa ịmago ndị papa na-aga ọfụma makwa na nke papia gara o wee mekwa ọzọ ọ ga-akwa ifugo ihe papia ji ọnụ ya wee kwutela onwe ihe o mezi bụ na o meeli papia visa mmiri abụọ eto ọ gara ifugo ihe papia ji ọnụ ya kwutela onwe o wee gbatizie nkịtị iwe wee bịa na-arụ nnukwute iwe nke pụrụ iche wee bịa na-arụ ihe ọ na-emezi bụ ọ kwụsị ịkpọ papia kootuo papia off wee bụrụ akata mkpa ego na-ese ndịlie maka papia si achọrọ m ịbịa ihe mma bụ gị na-ese ndịli m ego isendịrị elu m ego n'okwu agwụ nsogbu mana o wee bụrụ akata mkpa ego igbo na akaụntụ papia mgbe niile ọ na-esendị and osendie risiti na wọzọpụ nwanne ya nwaanyị ma nwanne ya nwoke nekwa ego nsendịrị papa nya aka onwe witness nya bụ osendielu onye risiti ọ na-esendikwela ụmụ nwanne ego mana ọ nara esendi akata mkpo dịka o si esendịrị papafa ndị ọ nara akpọsi papafa maka iwe papafa na-ewezie so papafa wee bido bebe akwa si na ọ na-azị akpụ ya nya kpọbana ya ọ na-ezizi ozi mmadụ niile na nwa ya na-asịkwa akpụ ya nwa ya anya biko kpọbana ya ha o wee sị m na ọ ya asịkwa akpọ papia nnọọ nya libe nne ego ọkwa ego ka ọ chọọ nya libe ego ka nwa ọkwa ya so nya libe nne ego so papia na-ebezikwa akwa nya kpọọ nya ka ọ nụzidila onu o kwere akpụ ya si na papia bịa kpọbịa okwere pik papia kpọbịa okwere pik kpọkata ya o wee sị papia biko na o ji ihe n'aka na o nwee ihe dị ya mkpa ọ na-eme biko nya kwụsị emechi ka ọ kpọọ onye ọ nara akpụ ya papia abịakwa kpọbịa na-ekpo kachazi arụ o wee blọkụzia papia o si na ọ blọkụzia papia now ọ si na ụmụ nwanne ya ebidogo kpọbịa si na kpọba papia o wee sị papia ọ ga-ewe
na ọ ga-ebido kpọba ya kwa ụtụtụ ọ na-asị ya ịpụtakwa nka na-akarịsị ya ụka mana ọkọpị ya sisi ama mbazi aka ma ọ bụ nyalibe nne ego nyalibe si ego na ọ ga na-ese ndili akatamkpa ego nyalibe ego aida nya chuzo one aida na ọ ga na-akpọzi ya na-asị ya ịpụtakwa ka eke ime without kọpọ sisi afọ ma ọ bụ nyalibe nnọọ akatamkpa ego nyarala ofu papa ya ekwere arụ ofu wee si ya mebefa na abụ so ụmụnne a sịkwa m ya kama ogologolo nya kpọọ mana nya agbachine nkịtị na ọ sị mba nya libe nne ego ma ọ bụ ka ọ jụrụ ya sọrọ ụra ndị be anyị kedu ihe unu fụkwuo n'okwu a unu nyefe ndụmọdụ maka ihe abụkwa ihe tara akpụ ndị ọzọ ga-ejikwa ya wee mmalị ị na-ekwu okwu ịmalị ka isi ekwu maka ọ na-abakfaya kwa ndị ewonu unu nyekwa anyị akara ịfụnanya ma kesakwa na afa m bụ lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza bụ UK ka m si ewetara unu ozi ọma ka emesịa.